want to invert this video. Kaba share this video. If name na page awo auto howoto owe iwe. Abi o maybe please you. Echo bido ta go gidi iwe echi niile. Oye wupu otu mkpụrụ ntutu from Isima. It will not take anything away from Ezugo. Go. So, onwere anybody nwere ike ijide Mathias n'aka etu a kpụrụ ya ụtalụ nya. Nwere onye nwere ike unu niile nọ na East. Nwere onye nwere ike ijide Mathias n'aka etu a kpụrụ ya bụrụ oke isi ya ụtalụ nya. Mathias sịrị n'ọnyawo the new address Ndigbo. The new address Ndigbo. Nwese ka njụ unu biko. Ani Igbo a ọkawu nke ya wee bata Asaba. Across River Niger. Wee bata n'Igbo. Onya ka nwa n'Igbo. Ka o nwere ebe ọzọ ala Igbo sọtụrụ aya amahụ. Onya wiva ha n'ikwu. Butterfly calling itself a bird. Butterfly calling itself a bird. Anana akpọ onwe ya nnụnụ ka nkọwazi elu gị ọfụma. Maji Mathias ese n'ọwụ adreesị ndị Igbo. Ọwụ adreesị ndị be Ezeaku. Ọwụ adreesị ndị be Ezeaku. Onye ji wee wụ adreesị ndị Igbo. Ndị Enugu steeti be ha onye ọwụ. Ha ma onye ọbụ onye ji wee sị n'ọwụ adreesị ndị Igbo. First of all, o jere kanya na injinia Ataeze zọba Ozigbo ndụ. Ozigbo ndụ bayeda awaji eke ndị mmadụ. Emekwana kama ị azawa Ozigbo ndụ bayeda awaji eke ndị mmadụ. Ezara eze a na-ahụrụ ji. Mana kere ka ihe esi aza eze a na-ahụrụ ji na mkpụrụ ji ise ị na-ebupụta na-awa na-eke ndị mmadụ. Ebe nna tu ukelu more than ji 5,000 n'obe na-ebi ihe ndị mmadụ ha na-eli. Ana m ajụkwa ya ajụjụ. Ọ mkpụrụ ji 5 ahụ ekposa agbụkesia ke ndị mmadụ machisia crayfish, machi okpei, machi olokabis, macha ya ofe iko rice, machisia ya ndị mmadụ shiri ndomi ibụa chịkọ ndị mmadụ. Ọwụnya ka iji wee wụlụ adreesị ndị Igbo. Ana m ajụkwa ya ajụjụ. Changai anọsi ike onye uru agụ onye ụmụ eze agụ single-handedly building a health facility in his home church n'ụmụ eze agụ, building a state-of-the-art clinic free na home church ya n'ụmụ eze agụ. How many people have done that na Igbo? Mmadụ one. No, we are saying Mathias ebugharị onwe as the new address ndị Igbo. Nwere asị ọfụ maka ngwa ụlọ. That guy nwere ike imecha jee nga maka ife oji ọnụ ewepụtara onwe. Ebute ikoro agbara na-aghasa onwe. Nenu Mathias ana Igbo ka iwe adreesị. Ịma ọma adreesị be ha. Ọma adreesị be ye, ọma adreesị be nne. Ọkwọ nke ọ na-eji ụbọchị apụta isisi asịrị pasị orusịrị pasị ya n'isi were eje ọkwọ nya onye we adreesị ndị Igbo. Ife na-agụ this young man adọrọ n'afịa. I am telling you, ife na-agụ this young guy adọrọ n'afịa and ọ chọrọ ijekọta ọnwa n'elu. By the way, because ịma na ịṅụ mkpụrụ mmiri a koma ịṅụ mkpụrụ mmiri a ọkwa ịma anwụrụ a ọkwa ma ụmụ ọgwụ ike ekwugo m ya constant oke ịṅụ ọgwụ ike na-enye ụmụ okorobịa anyị nsogbu and o jidere Mathias na-eme iyi. I don't know the day Evangelist Ebuka Obi of Zion Ministry ya alụcha psychiatric hospital ọ na-alụ na Umueri ka ewu nwa ekuru this young man kudo ebe afọ 6 months ka examine isi mara ife na-eme ya na ndị otu afụbughị people dụchashalụ so daft ka ndị na-efolo Mathias. Imagine somebody pụtasị m Ezugo oge ọwụna onwekwara ife dị mma ị na-afụ Mathias na-eme ị na-ekwu olu ite onye n'ife dị mma wee sị na onye adụ mma
iji dị bute nya na ka mmesi eke ya ọkpọ n'isi ikom ikotokotokom mmekegide ya ọkpọ n'isi isi ya esi etu afụ akpụ isi ya agha isi abụ okpu otolu effort of ndị mekalele nke onye mmenwuri eme anytime soon mmeji wee na-eto Jerry Eze bupụtara more than 500 bags of rice 500 bags of rice ọkwụ nke nnukwu ihe a na-ele 110,000 ka ọgụnụ over 300 million ka enye ndị mmadụ with the other palliative say bupụta keke 100 valued at over 300 million ka ndị mmadụ ị na-akpọ ha ndị ohi Fada Mbaka na-eme ife niile ọ na-eme ị na-akpọ ya onye ohi Evangelist Ebuka Obi, if not for anything, state of the art psychiatric hospital, old people's home stroke hospital on Arunumweri is a capital project. Free. Itodane, he brought development down to Ngopala, where our people are benefiting immensely. Itodane. He has given money for empowerment to more than 1,000 to 5,000 people. Itodane. Mmadụ ole ka itodana alụ na ndị niile a ị na-akọtọsị everyday ịkpọ ndị ụka ndị ohi ife ndị ụka mere n'ala Igbo inweghị ike imenwu in the next 20 years. How many of their effort ka imeyepụ n'ala ọnụ sị okay na nke ha mere ụdụ mma na ndị ha na-eme adọrọ mma one n'ime fa anyị dụgo na nkwa zụrụ nkwakịrị ikuku eji ha amụ ya chawa egwu onweghị ife mata ha si ya eme tata enweburu ndị mere ihe times for 1,000 n'ala Igbo without making noise. They don't need to make noise about it. You understand? But because no one ulterior motive, that is why he makes noise with ozi ndị mmadụ na-ezi ihe. Because ozi ka ndị mmadụ na-ezi ihe, people will take ezi ihe ozi oje ozi ya ọ na-emeke him out. Mmadụ ole ka o meghepụ n'ala ọnụ sị na ife ha mere ụdụ mma mmeji wee pụta wee na-asị gụrụdụ ka o mere nwanne dị mma ọkwa ụbọchị a ka ọ na-agbagheri o jikwa wee je haya ambulance ọdụ ka ọma na ndị mmadụ ya ajụọ kelee ebe ambulance hospital ya dị ife ọzọ kwuru owu na-echenji ambulance hospital ya top gasket gụnụ ka anya wa ambulance lụọ n'ala alụọ anyị ji wee chenji top gasket kelee ife ambulance ya lụọ n'ala alụọ oke emergency number o wepụtara ajụgo m ụnụ mmadụ ọ bụ na emergency number ahụ one day kelee ife ambulance ya lụgoro alụọ eji wee na-echenji top gasket or a slip of tongue ọ bụghị mgbe o ji wee dapụ ya n'ọnụ na ha ji chọrọ ambulance ahụ eji wee bu mmadụ because the moment ụbụrụ ya bịara nna na ndị mmadụ ya ajụkwa kere ebe ambulance ya dụ ife ọzọ kwuru owu na-arụ ya gasket the only ọrụ ambulance ya lụgoro a ka egosi ụnụ abụrụ na-arụ ya gasket kere ebe ambulance ejibere ebịa buru mmadụ n'ogbenye emergency number o kwuru oyizige ijiye ọnwụ na iji egosi nya ugboro ole ka unu fube n'ala ebe ambulance ahụ bụ mmadụ gosi na vidio anyị ma onye ọwụ ambulance ahụ nọ n'ọrụ onye esekwa na vidio gosi ndị mmadụ afọ mana mụ na ya mana ambulance ahụ anọghị n'ọrụ na efe ahụ omenala bụzi eziokwu ka eji weta ma na siena gwụgwọrọ agwụgwọ o je serie sepeta azụ without showing us the full ambulance unu machi ife a na-alụ mana because na unu chọrọ ịgwa ala atọrọ unu which is ụka unu wee decide ya ka unu wotu eche akọnuche unu ka ọ dịka nke ụmụazị ma nya wụrụ na ife ahụ a na-ekwu na-aga aga. You cannot fool us. You cannot fool us. Mathias address Ndigbo. That is the greatest and biggest joke of 2025. The greatest and biggest joke of 2025. Or suppose you now add here to the 7 wonders of the world. Mathias being addressed Ndigbo. O nwere address ibe, kele address ibe n'Enugu. Kele number address ibe n'Enugu. Onye ji wee wụrụ address ife na-agụ onye adọrọ n'afịa. Onye akọchighị otu mpaghara ọzawa eze ọdịmegwu. Onye akọchighị otu mpaghara ọzawa eze ọdịmegwu.
Unafu bo ife. Unafu bo ife. Ahe ebe nkiti eme o. Ahe ebe nkiti eme. Ogaranya jelu mba anu juru akpa ndo onyelu ya. Ndo onyelu ya. Mana ọwụrụ nke eziri ozi, o jecha apụta, ọbịakwa ndị ziri ozi na-ekwu ka o si wee jee ozi. Ọ maka onye ji nke wee jee ozi. Ịghọtago, anyị nwere mmadụ n'ala Igbo ndị na-eme ife obodo na-afụ anya, ndị na-enye mkpọtụ ka Mathias. So the next time mma anụ Mathias adreesị ndị Igbo n'ọnụ Mathias, akwado m jebe mkpọ gbalụ glove n'aka ruo ebe ahụ were mkpọtụ wasịcha ya ọnụ. Meanwhile, aka na-ajụ ụnụ na-awụ nna na so nwere onye nwere ike ije buru Mathias butere nya hosel ka mbọ ya ochie n'ọfụ. Maka that young man na-ekwu ọnụ, nwa mmadụ ahụ na-ekwu ọnụ, gbara fele oke ọwụrụ ala ana Igbo ka Mathias wụ adreesị ya. Igbo ana Igbo ọkawụ nke ya wa cross river Niger ịbata ana Igbo ka o nwere ebe ọzọ ọwụkwụ Igbo nke anwụ onye Igbo, ọwụkwụ Igbo nke anwụ onye Igbo ka Mathias wụ adreesị anyị. What a shame and the most dishonorable thing to say. Na Mathias wụ adreesị ndị Igbo. Okay, udodi.